Father Bara Memena. Ahapụla m ịbịa ụlọ ụka. Alụọla m ọgụ. Akwala m iko. Isi kwuru iko. Mgbe mụ ga-abịa ga-ahapụ ikwu iko. Ọ bụla nụ nke emere n'iko. Ego bịa akwala m iko, ọtọrọ bịa akwala m iko, onye ọbụla akwụkwọ akwa ọṅụṅụ ka anyị. Gụnụ onye kwuru iko. Isu gị na-enyi mmanụ odudo enyi gị nwaanyị kama enyi mmanụ oke ibiri ka ọ agba ọbịa Liza nne m lee ụtọrọ m ụtọ ịsa ụtọrọ m ụtọ gịnị ga-emegbuole m nwunye iko nkwe n'isi ụtọrọ m ụtọ aga ma lizard mụ gbede ha ka gịnị ịgapụrụ oke ibiri ya leta ụdị ụmụ agbọghọbịa ndị a dịcha fresh ya wụrụ oke ibiri ka ị gara oke ibiri nwudo ndegala gị n'iyi ịkwụta ahụ ọnụ na-erugo one side ya bụ ike ịkwara akpa wara na-agbanụ gwuru ole ọgwụla ị gịda agụtali ya ọnụ ịgaragara gị ime amụrụ gị n'elu iko ụnụ ga-meji sacha onwe ọnụ ya anyị nwawo ndị mgbaghara njọ girigoro gị irito ọgwụla njọ gị ọgwụla sọ ọgwụla n'anya oshi izide oshi nwere otu isi tetụ ihe mmadụ kwe ndị mmụọ ga-ekwupụtara gị kwuchitere ya njọ gị ọsịsọ abalị dị egwu nọ gị n'anya kịta ka ịṅụkwa igbo bịara sịga kwuo ụdị njọ ndị mmụọ ga-ekwuchite ya kwuo ụdị njọ kwanne ọnụmụrụ otu njụ na-ebu abịa ngo anụ ụdị njụ na-ebu abịa ngo eme ha anụ anyway ị gara ugbo ị ga-ekpe full decade of rosary ị ga-ekpe 48 decades of rosary kpee na-ebi n'eluigwe 50 times ka njọ gụsiri ike ị ga-ekpe gị n'ọdịda kpechapụ onwe gị na njọ oke ibere agba obi ikpere na ekpe gị ikpe ekwere m na Chukwu gbere 40 nnukwu ihe m kwuru ka ọ bụla ị hapụrụ njọ ala site m n'ahụ Lady here mono no. Wa na gbon na parish nu. Ele ka wuro so e bia ya zo no osi. Okoko bia zo no osi. Amro no mo osi. Owuna no osi wonja father ezo ne mo osi. Father ezo ne mo osi. Ejo obro osi mo no. Ele hizo. Izo no father. Ego. Ego ni ho digezi. Ego ni ho digezi na wo de ego. Ego onye. Ị gara skuulu ka izu oshi ụmụachi bego ga skuulu agụta esi eto Chukwu agụta esi ebuli Chineke ihe gara aga ego nwe izuzu oshi oshi nwe kọọsụ ego ga na skuulu are you in the department of oshi ili ihe jiri gaa skuulu gị izuzu oshi wara na-agbanụ njọ gị ọgwụla ngwa bụchitawa ha oh Chineke nna Sodom. How did she make them on her bread? I saw the mighty falling. Akwamiko. Even now, Coco na akwa.
ịkwala iko gị na onye gị na ọ gị na Mụ na ọyị nwoke. gị na ọyị gị nwoke ọ ga-alụ gị unu mega ọyị ya rigoro gị ya rituo agbakasịcha gị ya bihapụ m up and down omega gị na omekasịa m ya hapụ m ịbịa nga m na edistọbụ blessed sacrament alụ dị emere ndị m ebere ka nla dị emere ga ebere ka ịlọ dị mana mgbe Chineke na-agagharị na-enye di ọbịa na ya ọdọ post nọ n'elu nwoke ya gafere m ịmaha na iwetu onwe m kpachie ụkwụ Chineke lee anya n'ime mkpụrụ obi hụ na ihe omume eganụ ya nye nweti mana mgbe ọ ga-agba ụlọ otu gị nwoke nọgụ n'elu ya bịa okwetara inye gị di anọgụ n'elu ya bịa abalị mgbe ụlọ akọrọ aka na dọgụ nwoke ya ọkụpa ahịrị ya ele otu ị ga-esi alụ ọwụ mmadụ na ọ dị ire gị wuru virgin lụọ dị na nwe virgin nụrụ dị na parish na ọwụ ndị mozi agba ha wara na-agba ọnụ enyi gị nwoke ọ nọ na parish ọ nọ na parish ma ọwa ọdụ a na-ewe m ya wepụrụ iwe 16 years ga-ebeba ihe a n'anya ya ọjarị ya onye ara baba n'ọnụ baba n'anya emega anya parapara ka nwa ipere 16 years nwoke arịụla n'elu mgbe nne gị nọ 16 years o mere ihe imere njọ gị ọgwụla isi ọgwụla nyekwuru ọfere last time ego ole ka iji nye 20 naira igwe eluigwe gbagbukwe m After the vehicle. This my battery. nyekwuru ọfere last time ego ole ka iji nye egbe eluigwe gbagbukwe m sọnwụrụ na-atụjila ga m 20 naira mgbe ụla 20 naira abara ebe niile onye ọ na-edo origo ọ dị enye ha ego ka ọwa onye 16 years ọ dị enye ha ego m ga na-akwụ ụgwọ oriri unu na-abịa ana machi from next Sunday ama eti gị iwu onye ọbụla ga-anata oriri ga-akwụ ụgwọ ya unu bi unu iri ya na uru oriri nsọ iji oyi n'ime njọ ịpụ ụgba gị kpe chaplet kpe 16 diketi ọsọ ha onye gị ụmụ okorobịa isi gị eluli ha otu mgbe 16 diketi ka ị ga-ekpe a ga-ekpecha dị njọ gị ọtapara nga ọtapara nụkwuru ihe m gwara kpe 16 diketi ere nna anyị nọ n'eluigwe kpee ya ugboro asaa gị ime ọpịpịa nọ n'elu ime ya n'ome ndị eluigwe tụlee ma ga-agbaghara m enyigo ọtọ n'ukwe ịdị 16 years akwa iko ndị mbụ kwuru ike ụkwadosekwe m oyi next person